Mbe na agụ iyi. Ọ bụghị ka akị ilu si ada na ntị ka o si atọ, maka onye ihe niile na-adịkwa n'ọkụ n'ọkụ, marakwa na ọ bụ agbacha ọsọ agụọ maịl. Chetakwa, ọkwa onye ndidi bụ onye na-eri azụ ukpo. Ifochakpi wọọ. Otu mgbe n'obodo ụmụ anụmanụ, ụfọdụ ụmụ anụmanụ bi na mmiri na-enwe mwute na ndị bi n'ala anaghị emeta ha mma. Ọ bụ n'ọnọdụ a ka agụ iyi nọgidere wee bụrụ ọnụ na-ekwuru ụmụ anụmanụ bi na mmiri. Olu agụ iyi na-ada ụda dịkwa ụtọ na ntị. Ọ hịara ahụ agụ iyi malite ikwu okwu ka onye ọ na-agwa ghara ikweta ihe ọ na-ekwu. Nke a mere anụmanụ ndị bi na mmiri ji ekweta ihe ọ bụla agụ iyi kwuru n'agbaghaghị ya ma ọlị. Kwa ụtụtụ ọbụla, ha ezukọọ ebe agụ iyi nọ n'ikpere mmiri igere ihe ọbụla ọ na-ekwu. Oge dum agụ iyi a na-aba mba maka nnwere onwe ha n'aka ụmụ anụmanụ bi n'ala. Okwu ya na-abụkarị otu ndị bi n'ala si emegbu ha. Ọ bụ n'ihi nke a ka ụmụ anụmanụ bi na mmiri ji kpebie na agụ iyi hụrụ ha n'anya. N'ihe ndị a dum, ụjọ anaghị ekwe anụmanụ bi na mmiri gaa n'ala n'ebe ndị bi n'ala bi, maka na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Akụkọ otu ha ji chọọ ịnọrọ onwe ha na-eru ụmụ anụmanụ bi n'ala ntị oge niile. Ọṅụma wee na-asụ ndị bi n'ala. Ha kpebiri na ebe ọ bụ agụ iyi mere ha ji akpa ike, na ha ga-achọ ụzọ otu ha ga-esi memina ya. O ruo otu ụbọchị, agụ iyi agaa ịhụ ụmụ anụmanụ bi n'ala ka ha kpaa maka nnwere onwe ndị bi na mmiri. Ozugbo o ruru, ekwu ekwu, aka aka amalite tiwe ya ihe. Ka e tisiri ya ihe, atụba ya n'ime olulu, enye ya nri maọbụ mmiri ọbụla. Anọkata, aga kpụrụ ya pụta n'ama obodo mewe ya akaja dị iche iche. O nweghị ihe emeghị ka agụ iyi kwuo na ọ gaghị akwadozi nnwere onwe ụmụ anụmanụ bi na mmiri, ma ọ gbanweghị obi ya. Naanị ihe ọ na-emekarị n'olulu a tụnyere ya bụ ịgụ ukwe nnwere onwe ha. Ka ụmụ anụmanụ bi na mmiri nụrụ nke a, obi abụrụ ha sọ aṅụrị. Ndị Igbo na-ekwu, agbaa nke mbụ ọtụ n'ogwe, agbaa nke abụọ ọtụ n'ogwe, ajụọ ma ọ bụ ogwe ka a pịrị akụ. Ụmụ anụmanụ bi n'ala ewerela ire ha gụọ eze ha ọnụ wee kpebie na ọ baghị uru ịka jide agụ iyi. Ha wee hapụ ya. Ozigbo agụ iyi ruru n'ikpere mmiri, ụzụ hịọrọ ebe dum. Onye ọbụla were egwu wee nabata ya. Agụ iyi gakwara n'ihu na-abasi mba ike maka nnwere onwe ha. Ebe ha hụrụ na ọ taala ahụhụ gbasara okwu ahụ akpụ n'ọnụ, ụmụ anụmanụ kwekọrịtara na agụ iyi ga-abụ onye ndu ha. Ma naanị mbe bụ onye ihe ahụ ha na-eme edoghị anya ma ọlị. Ọ nọ na-ajụ ụmụ anụmanụ ma ha echeela echiche otu ha ga-esi na-ebi ma ha nwere onwe ha, ma o nweghị onye gere ya ntị. Mbe dịka onye amamihe ekweghị ka nke a kpụghachi ya azụ. Ka ọ jụkọtara ajụjụ, ụmụ anụmanụ dum bi na mmiri bidoro bowe ya ebubo ụgha. Ha sịrị na ọ bụ ya na-eje akọrọ ụmụ anụmanụ bi n'ala ihe ha na-akpata na nzukọ. Ha mapụrụ ya, kwuo na ọ gaghị eso ha na nzukọ ọzọ. Agụ iyi gara n'ihu na-agba mbọ ka ha nwere onwe ha. Ka mkpụrụ ọnwa ole na ole gasịrị, ihe ahụ agụ iyi na-eme wee gwụ ndị bi n'ala ike. Ha wee hapụzịa ndị bi na mmiri ka ha nwere onwe ha. Nke a nyere ndị otu agụ iyi obi ụtọ nke ukwuu. Ha kpụrụ oyiyi agụ iyi n'akụkụ ikpere mmiri ma mezie ya eze ha. Ụfọdụ bidoro fewe ya ofufe, ma dịka ndị Igbo si atụ n'ilu, ọ bụghị ka akị ilu si ada na ntị ka o si atọ. O teghị aka ha nweresịrị onwe ha, ihe aghasaa. Agwọ malitere riwe ngwere n'ike n'ike, ma ọ hụghị ya bụ na o righi. Ogwumagala n'aka nke ya bidoro ghọba aghụghọ na-emekwa aka ntụtụ. Ohi na ihe ọjọọ dum jupụtara ebe niile. Ọgba aghara dara n'obodo ha. Mbọ agụ iyi ime ka udo dị amịtaghị mkpụrụ. Ọ gbara ya yarị ka mbọ na ahụhụ ya maka inwere onwe ha si wee bụrụ ihe nke ghasara n'otu ntabi anya. Obi wee gbawaa ya. Na mwute, ọ sị ka ọ laghachi na mmiri mara ma obi ya a ga-adajụ. Ka ọ na-ala, o zutere mbe. Ọ jụọ mbe kedu otu o si mara na ọchịchị nnwere onwe ha ga-aghasa. Mbe zara ya na o nwere ihe dị iche dị n'inwere onwe gị na ime otu ị ga-esi dozie obodo ma ị nweta nnwere onwe ahụ ị na-achọ. Ihe mmụta nke mbụ, idozi obodo abụghị ihe a na-eme n'ike. Nke abụọ, na okwu ọnụ mmadụ na-atọ ụtọ emeghị ya ezi onye ndu. Nke atọ, anaghị eji mkpọtụ were edozi obodo. Nke anọ, na nzukọ, o nwee onye okwu ya dị iche na nke ndị ọzọ, biko sị gee ya ntị. Nke ise, uche bụ akpa, onye na-aga ọ nyara nke ya. Sonye anyị n'oge ọzọ maka akụkọ ifo dịka ndị nna nna anyị ha si kọọ ya. Onye anyị hụrụ taa, Olisa bi n'igwe ga-eme anyị ahụkwa ya echi. Ya gazie.